Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emerụ n'ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Ejike mechara baa n'ime ụlọ wee gaa bupụta ego dị 100,000 naira dọba n'ebe ha na-akpa nkata wee malite ịgọrọ Nonso ọfọ sị, "Nwa m Chinonso, ihe ndị a m na-enye gị bụ ihe ga-abara gị uru. Ajọ mmadụ ma ọ bụ ajọ mmụọ agaghị ahụ gị n'ụzọ. Ha nọrọ n'ihu, ị nọrọ n'azụ. Ha nọrọ n'azụ, ị nọrọ n'ihu. Ọhịa ka ị gbabara ịchụ nta na ya. Ị ga-egbu anụ bula n'obodo nna gị, maka na akụ ruo ụlọ, okwu onye kpara ya. Ihe ọbụla itinyere aka ga na-agara gị were were. Onye chere gị ajọ echiche ya laghachiere ya azụ, maka na ọ bụghị onye ahụ kere gị. Ị ga-adị ka echi, n'ihi na echi anaghị agwụ agwụ. Ị ga-abụ ọgaranya dịka ụmụaka ibe gị, maka na onye fee eze ochie ọkpara." Ka Ejike gọchara ọfọ niile a, Nonso kelere ya n'ihe o nyere ya, wee kwe ya nkwa na ọ gaghị echefu ihe ọma niile o mere ya na ndụ ya. Ka Nonso na-ala, iwe ekweghị Chinwe pụta hụ ya anya. Nonso laruru kọrọ Chioma ka ije ya siri dị n'ụlọ Ejike, wee kọkwara ya ihe niile ahụ Ejike nyere ya mgbe ọ chọrọ ịla. Chioma nwere nnukwu aṅụrị n'ebe Ejike nọ, n'ihi na ọ bụghị mmadụ niile nwere ike ime ihe dị etu a. N'ikpeazụ, Nonso na Chioma gara ama ụdara ịkọrọ nne Nonso ihe Ejike nyere ha. Mgbe Nonso gara na nke ya, Nneọma kelere Chukwu n'isi Ejike, wee rịọ Chukwu ka o nye ya ogologo ndụ na arụ isi ike. Igbo tụrụ ilu sị na ọnụ anaghị abịa be ọnụ gbara aka. Chinwe ji iwe otu ụbọchị wuchie n'ụlọ Nkechi gbasara ọnwụ Ikechukwu. Ka ọ batara, ọ malitere kụba aka n'ụzọ ka onye ara na-ayị ọhụrụ. Gbanịa sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndeewo.